ụmụnne m ekene m unu ịmana gwa m unu na abanye arọ ọfụ na content monetization before anyị ga na-afụzi abịa na ya bụ content monetization anya na-afụzi nyanwa bụzi ihe nọchiri anya instant art na reels na bonus ifugi ya kịta ọnya bụ ife ọfụ na-abịa n'ilu ọzọ dị ka ịbịa bụrụ na ọ bụ na instant art gị nọ in review ị na-enweta ego ịma na partially ha eme gị approve then ọ bụ na instant art ka na review mana nwere gị eforo then mara mmadụ na content monetization na-abịa then o nwere ihe na-ajụ mmadụ onye sị na ọ na-enweta ego mana enwebụrụ tool dị monetized nwee na-ajụ asị ya onye ọbụla na-enweta ego without payout so kedu ebe ọ ga-esi wee kwupụta the money maka na tupu ikwupụta ego ọbụla mana YouTube ebe ọbụla bụkwa ebe bụ na platform na-akwụ ụgwọ there must be a source gateway for payout. These are the questions mmadụ ga-abọju onwe ya ị mara na is there any answer in your own page na enwere ebe payout option nọ because you can withdraw the money, you are seeing money mana how are you going to withdraw the money? So ihe ga-eme bụ mara that na unless in the future na ha just nye bonus, maybe you are seeing money, maybe with time they will still bring out the payout because Facebook from Meta News akabemfo ihe gbasalo na na-enye mmadụ ego without that person having tool that will be monetized before the person will start getting the money. Now nwanne m mara ihe na comment, mara ihe na post, mara ụdị okwu ị na-ekwu na social media, mara amarụ na Igbo anyị na-asụ ị na-eche na ị ga-agwa mmadụ ajọ okwu kpalịa mmadụ mara amarụ na monitor bag ya enwere update Meta ji abịa from their news ngolo ọ ga-adị egwu ọ ga-emetụta ọtụtụ ndị mmadụ ọnya mere o ji adị mkpa ịbata n'ilu akwụkwọ ịgụọ community standards marụ do's marụ don'ts mara ihe ị ga-eze mara ihe ị ga-asọ mara ihe nwere ike imebiri gị ife zee nya ana m ayọ biko mara ihe ga-emebiri gị ihe zee nya maka na ihe na-abịa n'ilu dị ọtụtụ mana mma na-akụzikwa na-akọwa ka o nyere gị aka ị na-aghọtagasị ụfọdụ ife a sị na mma kwụsị ebe a ọrụ m bụ ọnwa update nwe ntụsa ọrụ gị bụ ime ka na ndị ọzọ na-anụkwa ife a na-ekwu na-etikwazi ya n'ọrụ si ụmụnne m daalụnụ.